Ụmụnne m na-anụkwanụ onwe nnọọ ihe mmadụ na-aga anụfụ. Enwere ihe ị ga-anụ n'ote ya gbaa obi njọ. Love emene a lot of people eme mistakes dị oke egwu n'ime ihe ya na nwoke ma nwaanyị na-eme. Yes. Enwere a lot of mistakes people na-eme. Ịtọrịa ya ihu tọrịa ya azụ. Ọ wụ ịhụnanya ka ejiri mee ya wụ mistake. N'ihi na ya wụ love a na-ekwu ekwu ya. O nwere otu o si eme. O possessia gị. Ọ nara gị mkpụrụ obi, ị ga-eme ihe ị na-ekwesịghị ime. A ga-eji ihe ị na-eme na ọ dịghị mma, mana ị ga-ahụta ya na ọ dịghị mma. Ọ ihe love nwere ike ime mmadụ. Love ga-eme mmadụ like this, a na-ele onye ahụ ma isi ọ dịchakwa ya mma, mana ọ love enweghị eme gị. Iwu nwa okorobịa nọ nga n'ugbo egege m ntị. Iwu nwa agbọghọbịa nọ nga n'ugbo egege m ntị. Na gị na nwa okorobịa mege ihe, unu hụrụ n'oji bekee. Gị dị ime. Ya anabata afọ ime na gị mụọrọ ya na gị decide ibu nwa ahụ ka ị mụọ ya. Ọ wụ enough sacrifice. Ọ dị enough. Mana gị dị ime hụ na afọ ime achana. Ịmahụ ndị nwe enwe nwanne ya ịma. Ọ dị mkpa before gị mụọ jisie ike. Mee ka ọ mara onye ụmụnne ya. Mee ka ị mara ikwu ya, mee ka ị mara ibe ya. Mee ka ị mara onye ala rute ụlọ ya. Rute ụlọ. Mara ebe ụlọ ya, mara onye ebe ọwụ, ma ọkwa mmadụ ma ọwa gbara. Ọ dị very very important ụmụnne m. Na ị nọ n'ụlọ nwoke gị na ya abụọ ebiri ma ọ ị na-evisiti ịhụnanya emeghọ gị dị ime. Decide ịmụ nwa ahụ. Nwaanyị mba nnọọ sị na ọ wụ enough sacrifice. Ọ wụ ihe ọjọọ. Mana jisie ike ka ị mata onye ọwụ maruo ya ụlọ. Ma ọ bụrụ na unu hụrụ n'oji bekee, enwe nwanne ya ịma, enwe ikwu nne ya ịma. Enwe onye a ga-asị na onye na ọ wụ nwanne mme, ọ nọọ nwanne, ọ nọọ nwanna ya. Gị nọrọ n'ụlọ ebe oji bekee ebe obi, kekwa ya were ebe o rentịrị n'ụlọ. Ọ ya wụ n'ụlọ ya ka ị gakwurie gị na ya ebiri. Gị nọrọ nga buga afọ ime buo ihe ha na 9 months mụọ ya. Ọ dị enough. Gị mee ka mbụ ya wụrụ mistake asị oke na ịmụọ na gị mụọ nwa ha na kuri. Jisie ike ka ị mara ụlọ ya, mara ụlọ ya, maruo ya ụlọ, maruo ya enweghị enwe marụ mmadụ ụlọ. Ọ dị very very important o. Ya wụrụ nwoke ka gị na eme gị ihe ọ dịkwara nwoke ọ dịrị nwaanyị. Brother, that girl gị na ya abụọ bi ịmatara n'oji bekee ọ na-evisit ṅụ ya dịra gị ime. Jisie ike mata nwanne, jisie ike mata nne, mata nna ya. Gaa ka ị gwa ha that na adị ama ama na nwa ha ọ nwanne ya nwaanyị dịra gị ime n'aka ṅụ nọ n'ahụ ya. N'ihi na enwe ihe mere that lady ka ọ ga-edo gị anya that na ụmụnne ikwu nne dị aware na gị na nwa ha nwaanyị nọ. Elee ebe okwu m na-aga? Otu nwaanyị eberela akwa pụta chi ụmụ atọ, ihe ha na ụmụ atọ ụmụnne m. Ihe o ji wụ picture nwoke nọ n'ọhụ gangala. Aha nwoke nọ ka ọ ma wụ Roland. Sọsọ picture nwoke nọ ka ọ ma ọ gwụla n'aha ya as Roland. Ya na nwoke nọ bi ya mụga mụọ ke mbụ. Ọ maghị nne ya, ọ maghị nna ya. Ọ maghị ikwu ya. Enwe nwanne ya ọma. Enwebụ onye ọsọ onye na ọ wụ onye obodo ha. Ya na ya ebighị ya mụọ ke mbụ. Tụwara ha ọzọ mụọ ha. Tụwara ọzọ mụọ mụga mụọ ụmụ atọ. Ọchị ụmụ atọ. Nwoke na ugbo ene anwụọna. This man nọ n'ahụ ngala wụ onye Bini, onye Edo. Ya na this lady ebige. Ọ maghị nne, ọ maghị nna ya. Ha abụọ ebiri dịka ndị hụrụ onwe ha n'orphanage na-amaghị root ha. Ha ebiri walike nwoke wụ onye Bini. Ya na this lady amụọ ga-amụọ ụmụ atọ, isi ụmụ atọ. Ugbu a na-eke nwoke anwụọna. Ke nwaanyị tụgezi. O nweghị ihe ọ ga-akọwatanwu gbasara ebe nwata nwoke obi ọnụ n'ọhụ gashi. Enweghị ofu mkpụrụ ihe ọ ga-akọwatanwu na ọ wụ ebe this young man shi. Part ebe ọ wụ na Benin ọma. Enwe aha nne ya ọma, aha nna ya ọma. Onwe ofu mkpụrụ ihe ọ ga-akọwata ọ naanị picture nọ ka o ji etugezi ole onye amadị this man. Nwaanyị nne na nna ya buru n'afọ buge 9 months nne ya mụọ ya, ya na nna ya azụga ya, rezie ya wụrụ nwa agbọghọbịa. Pụọ oji bekee ga chọrọ aka ya chọrọ ụzọ ya. Rute ebe ahụ nwa okorobịa etukwude tụọ ya ime ke mbụ, tụọ ya ka abụọ, tụọ ya ka atọ. Kwuo ụmụ, abanyela n'ikwu ụmụ. Ịmụọ ke mbụ, mụọ ka abụọ, mụọ ka atọ, ikwuru n'ụmụ. Nwaanyị ekwuru ụmụ. Yet, o metụghị ịga sị ka ọ ga mata onye ke nwoke ewu ebe maruo ya ala, mara ma onye na ya bụ ojikwa ọwụkwa mmadụ.
o meghị ya ekwu ụmụ atọ tupu dantili wee na-eke nwoke anwụọna ya werezie pikchọ pụta n'ịntanetị post esi biko na ihe na ọwụ nwokorobịa ya na ya bụ ọkwụrụ ụmụ atọ na ọ nwụkwalanụ enwe ebe ya ma tupu mgbe ọ dị ndụ tupu ya nwụọ na oji ihe nne oji ihe nna ya ya amaghị ikwu ya amaghị ibe ka eji amarụkwe n'ihe ule nwechi okpere ga Benin naanị ihe ọ gwara ya na ya wụ onye Benin ọbụla nwaanyị na-amụgamụ mụzee n'aka nwokorobịa na ọmaghị onye ọgwụ ụmụnne m na-anụkwa ugbu a na ihe a megezi ugbu a bụ biko enweta isi mara ihu this man enwee ewu ọwụ nebọṅụ ịmarụ ya ma ya na Benin ịma nne ya ma ikwu ya busha no vidio na ka ndị ụmụnne ndị ke nwoke hụ na dat na nwanne ha nwoke anwụọna and ọ mụrụ ụmụ atọ wit nwaanyị ha na-amaghị onye tupu ya nwụọ ka ha nwee ike bịa kelere mụrụ ma ozu ma ụmụaka unu anụkwa na ihe enweghị ihe mmadụ na-aga ahụfụ ọ gịnị kọsụrụ ụdịrị ihe a ihu na ụfọdụ ụmụ nwaanyị ụfọdụ not all of them ụfọdụ ụmụ nwaanyị ejighị anya ahụ relatives nke nwoke ọwụ di ha ka ha na-emega ihe ọwụ enyi nwaanyị ha na-eji anya ha like this ahụ relatives ha ị nwedị ike ịbịa n'ụlọ ka ekwu sị na nwanne ke nwoke na-evisiti ọ na-agba ha dụ ha ka ogwu ihe a na-awụ tendency to that behavior mgbe nwaanyị nọ ya dị comfortable naanị ya na nwoke ahụ ebiri ọ nọ na mma ya na-abịa nsogbu ya nọ na nwanne nwoke na-abịa nsogbu ya nọ na nwanne di ya na-abịa otu ọbụla ọ chọdị iji anya ahụ relative nke nwoke ma ọ fọzikwe na ka onye ahụ ọwụ n'ezigbo mmadụ ka ọwajọ mmadụ ọ chọtụdịghị ịma ọ chọghị ịma dat na that young man ya na ya abụọ bi nwere ụmụnne ya nakwetere nwere nne na nna zụrụ ya ọ chọdịghị ịma ma ọ bụrụ na ị dịghị comfortable ị chọghị enweghị if you need relatives ndị ke nwoke around ọ gịnị ga-eme gị na nwoke etukwuru mụga mụọ ụmụ atọ ịhụhụ ha ọ bụrụzie na nwoke akwụrụ ụgwọ isi nwaanyị alụọ ya ote nwaanyị a na-eshi alụ nwaanyị this man enwe nwanne ga-abịa close ọ bụrụ na ọ ga-adị comfortable na-amụrụ this man nwa onwe otu mkpụrụ nwanne nwoke ọhụrụ onwe otu mkpụrụ nwanne nwaanyị ọhụrụ enweghị any relative ọhụrụ ya dị comfortable because gịnị onye dị ndị dị otu a onwe ihe o ji ha ma ọ chọdụ ha close ọ gịnị ka this woman ọ ga-akpụrụ this man ka egbe enweghị nwanne gị dama ebe ha bi mọfọ ọ gụbụghị nwanne ga abịa dịka abịa ketede ma ọ fọzikwe ya mụga mụọ ụmụ atọ ọmahụ ebe ke nwoke eshi ụmụnne m ele otu esi akụ dị nwa na-akụ ihe n'ugbo ene a sị ebe ọbụla ị gara ịhụhụ ndị Igbo gbawakwa ebe ọbụla ị gara enwe onye Igbo ị hụrụ ebe ahụ gị na ọsọ menwe biko ụmụnne m bushara nụ m vidio ewe iwe nwanne anyị na-anụ ihe m na-asụ ikekwe nwoke na nwe nwere otu o si wụcharapere nnebọṅụ enwere otu o si wụcharapere nnebọṅụ n'ihi na mmadụ wee otu enwe otu isi machatụrụ ya Igbo n'ebe niile mee ka ezinụlọ ya mara na nwanne ha nwoke anwụọna kwere maka ụmụaka atọ ahụ a na-ekwu okwu ihe etuge na wuru utu ụmụaka ọhịa etuge mgbọrọgwụ ụmụaka ebe ụmụaka shi ihe a na-etu ụmụnne m na-anụkwanụ biko enwere ihe a ga-akọwa nnọọ like this gị na m na-eme imagine ma onye ka akọga akụkọ ya na ishọrọ tụchakwa mma lekwanụ pikchọ o ji nga n'ugbo jie gọgọ na iji jidekwanụ ewu jikwanụ ezigbo pikchọ jie ful ya ejipụra ya na okekwe pikchọ kewu foto kwe nwoke mmadụ see lewetara na ote nwa ya shi tigo ụmụaka ọchị na problem a ga na-akọ n'ugbo na ụmụajiwu ndị Bini ịjụ ha ebe na Bini ha mana ha mana papa mụrụ ha onye Bini and ikekwe na zi nwoke na ushi enidiri hụ mmadụ enweghị hụ mmadụ enweghị nke ma na nwanne ha nwoke amụọ na atọ agaghị ha ama na agadaga mmadụ atọ tụge ha onwe nnọọ ihe mmadụ na-aga ahụfụ this idea of need nwanne nwa around need because ọwụ na ị gaghị asị m na onwe ụfọdụ ga-asị o nwekwara ike ọ na-agwakwa the man ka ọ ga-egosi ya ndị be ha the man na-ebugharị ya mụọ ke mbụ mụọ ka abụọ mụọ ka atọ nsogbu anụ biko enwe onye na nwoke bi na a na-agabeghị ahụ ụmụnna ya ejishi ike dị worried broda gị na nwaanyị obi na ịkwụpụ ụgwọ isi ma ndị nwe ọ dịla ime ọ mụọ na-amụọ jishi ike gakwa gaga ahụ ndị nwe onye nke lugbo na-ewu ọwụ ke nwoke nwụrụ ọ bụrụ na ọ ke nwaanyị ka ihe mere ka ọ gara amadat na ndị nwe ke nwaanyị ahụ gacha o kwesịrị ekwesị ka nwoke na nwaanyị biri n'ụlọ ha amụọ nwa ka ha two families dị aware na ụmụ ha bi mee agree kwekọrịta mee accept enwe nga ịgbara jide gị ga-eme ọ ka mma na iji ụgwọ ndị nwa nwatakịrị mana
ha na nwa gị na nwa ha nọ ọmụnwa na nwa ishi iji ego gị bịa metọpụ ka emere ka efuru afụ dana ibiri wit nwa agbọghọbịa ị na-ama nne na nna ya ya bido mụwara nwa o kwesịghị ekwesị. Ụmụnne m ọ nga ọha nọ m n'ọnụ bushanụ vidio ka onye ahụ pikchọ nwoke na mmata marụrụ ya ala nwee ike nyere nwaanyị aka. Ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu. Biko onwe onye matara ya drọpụ the information aga m ewerekwa drọpụra the ladies busha ya ka enwee ike were the phone number kweligeme. Udo dịrị unu.